ụmụaka agụmakwụkwọ ụmụaka kịta anwa ndị nne na nna ndị nkụzi mana ụmụaka kene ka ọ ga-aga alụ ị na-etinyekarị onwe gị n'ego onwe ndị na-emie nene ndị a na-enwe jambụ 240 280 malụ ifefe mebe ị na-echebe maka sọsenta ebe a na-eme ife mbute maka na enwekwa rezọtụ mbute enwere m idea na-enwe rezọtụ mbute mgbe ụfọdụ anyị chọọ ịgwa onwe anyị eziokwu ị na-echekwube rezọtụ mbute mmabute ka ị na-echekwube rezọtụ inyere onwe ya aka webụrụ ya onwe elota m mgbe na-ekwu ejilu m onwe na amatụ mara m maka ndị nke ọzọ ya na ndị mụ na mgbe anyị gụ ebi na dormitory na Senchaliwa Skoba anyị maka esi kụziri anyị ije ma prep ma nke mgbede ma nke abalị ma timing ịnatakwa ụlọ ihe eme ive onwe ndị na-emeri ya ya bụ ụmụ akwụkwọ ana m encourage ụnụ gụba akwụkwọ onye nkụzi si ya tinye aka gbaa mbọ nke gị mgbe anyị nene nke a na-akpọ nwayeke mgbe anyị nene nwayeke ọ gịnị jefu ka anyị si agbasa akwụkwọ anwere mgbe etiri anyị ekụsịtara moral klaasị na skuulu anyị nwatiri onwe anyị ekụsịtara moral klaasị anyị bata gurupu a na-agụ ndị bi na dormitory abịa kesị ịmara onye ọ dị ka gị na ya nwere ifele dị ya o kweroghị mgbe afọ ana m ekuzikwu ma mamasị nwa onye na-ekuziri mụnwa maatị o nwere nnukwu ụkọchukwu ka ọ bụ na Venerable Chelenten ife ọ na-alụ na maasị tupu ekere ya ọ na-ekuzili m maasị nwee nke mụnwa na-ekuzili ya ifu gị etu ka anyị si eme nọsịa mgbe anyị nene nke a na-akpọ nwayeke eje chọta ụlọ ebe fa nọ bipụ from parent nọdụ ka ebe a nọ ebe a ọ bụrụ ịgagharị ṅụ nke a na-akpọ mbiya ma ịṅụ nkwụ akwụkwọ ka a na-agụ onye abute tekụsiti buku nke onye ebute tekụsiti buku nke anyị a na-agụ Chelentem Lọdụ Tito ogene ụka amaka DSP ogene erika anọkọsịa DSP mkpọ abụrụ na anyị na ya anọ fanwa na-abịa anyị bịa anyị emesịa klaasị gụọ akwụkwọ Ada Baby all of them akava nkụ ma elotasịava Ugo City Ugochukwu Obinna Okoye Ikenna Okoye ọ gịnị dị ebe a anyị agụba fada anyị nwekwu ebe afọ fada Batolomi Obidigbo ifugi Arinze Edobe atọ aka nkụ fagakọrị ka anyị si agụchasịa anyị nene ọnwa anyị mọkụ n'agbanyeghị nke ndị nkụzi me akwado inene egozam ifugi ya bụ inenezi wayek ị na-enwetatụ ife dịka aṅa inene jambụ inweta ife dịka anya ọ bụla eje ife njikọ akụkọ a bụ ife mega na-enwe aṅụrị ọ na-abụ nlọta ka anyị ji sesiva mụ nwee ike tewe ofe egusi bụrụ bata elotito ebute nri Chelenten ebute nkeba ndị ebute a na-erichasị aba akwụkwọ ya ṅụọ mmiri agụsịa nene ama njakịrị kọlịsị ya akụkọ lalụ ụla seti ya taịm onye ateta ịgụ akwụkwọ a na-atọ ụtọ enenezie nke bụ nwayeke SSCE ede ife ọfụma ya bụ ụmụ akwụkwọ kịta unu nwee ọtụtụ ife unu ga-eji na-agụ akwụkwọ mfonu a na-eyuzu Google enwere many search engines search ya bụ sịrọsọ ime content creator si mebekwa na ọ dị mma na onye bụ ka nna be eme ife enwe mana welu fonu ị na laptọpụ ime inwe gụa ị nwere lotakwa na ị ga-ego textbooks enwere ebooks online books read I continue to emphasize on reading. Read, study hard, pray hard.
it hard. Help yourself. Read. Prepare for this exam so you don't just enter and write exam and expect that you score high marks. You must prepare for it. Okay? So, ụmụ akwụkwọ, gụọ akwụkwọ. Parents, help your kids. Ijezina ka ị na-akwadobe afa maka result mbute. Etu esi nwe ego mbute, enwe result mbute. No, it doesn't always work like that. Prepare them so that their exams a pass ya njambu no, pass ya WAEC ọfụma. Ịghọtago? Aha. Ka ọ rakwagodu nnọọ, anyị ga na-ekwukwo ntị ga-anụ dị, nke ga na-anụ adịkwa, mana nke dị a na-anụ ana correct. Ebe ọ dịla okenye bụ ikwu, ụmụaka ka ọ dịlụ ekwu anụ, a chọrọkwa ịnụ ebe anyị nọ n'obodo anyị nọ kịta bụ up to you. Ọ ebe anyị na-ekwu it's up to you. Ngwanụ ka ọra nnọọ up to you.